ekene m unu ndị ọma na-ege m ntị n'onu biko na ụbọchị nketa taa ama m na ka isi afọ m nkịta na o tekwala na wee na-asị biko unu ka ya enwela anyị ndidi na onwere m ihe anyị na-eprosesi onwere ihe anyị na-agabiga onwe some reconstruction and reproduction and other rearrangement anyị na-eme before I would serve you better because we need to for some changes in some of the content I need post very soon. Therefore, some changes I natural go kind of drastic change. So young behavior fella I know fair or heren can one on no bossing kitabu na gini me. Ihe anu wa kitabu I promote akaraka I promote Ndi Igbo. Like I said, Ejimo hera when I can wete this thing ebe anu biko onye mbona mmalo onye obuna mma anybody bụ onye Igbo na-eme ihe ọbụla ọ na-eme because you are free to send us a message on Facebook say okay na ihe ị na-eme na-eche ọkụ ụmụ ụwa n'ụlọ unu gị na-eche ọkụ ụmụ ụwa fụ ihe ị na-eme then anyị tinye ọnụ akpọta gị mee gị interview ịgwa ụmụ ụwa na ihe ị na-eme nekwanụ ka ya esi use nyabe ihe for the betterment of ndị Igbo niile so biko achọrọ m kwunne na video ka unu fụ nwanne anyị nwoke lụrụ noiseless generator no use a battery. Instead of the battery now consume, the battery itself, the more you use here on a low, can discharge, can recharge, can discharge, can recharge. When I see Igbo nwele ajo hela we na akpọ Ndi Igbo bụ ebe ọbụla ino inwe nwanne na alụ ihe dakaraka biko send a video ayi send a message na Facebook aya nwa ka yi esi we or send the product then I arrange ka esi da me interview free of charge. Free of charge. Then after that one, amala ihe ọzọ anyị etilia ọnụ na ya. Any na na gbambo begini ka Igbo wee nwee ike luo onye ọbụla. Ọ bụgo na ịma reach anyị, reach J Park. Reach gini J Park because J Park nwere the full audience niile ya ezulu gị. So once we are able to reach J Park, I will pick it up from there. Because before then this one for the gini for the starting. Golden and balls on the bank. Because when video akata name na this very name na your screen. Video akata cool order now watch video. Onye constructor efa but this man not here. Agamaju ya why the video is playing. That video the noiseless, no sound, no no exhaust, no fuel. This is lister without fuel, without exhaust. It only uses battery. And a battery only usable or run the battery down. Instead of run the battery down, organa return the power to the battery. So let us talk to Chief Oya the State Consult here. Ndewo. Wegoda ya afa. Afa mbụ Maazị Nwabweze Akụta. Nwabweze Akụta. Yeah. Onye besa. Ahụ m onye ụmụ arụsịla Amandoba nọ n'Imo steeti Isu. Okay, onye arụsịla ụmụ arụsịla Amandoba n'Isu LG. Kedu ka isi nweta inspiration iji wee rụọ this list dị nwere they use fuel, they use diesel, they nwere exhaust, nwere tank. Ihe mere na onye ọbụla fugono ka obodo Nigeria dị taa. Ihe onye ọbụla anyị na-agbalị ka anyị survive n'ihe ọbụla anyị na-eme. Enwego m experience years back, but nji nwayọ na-eti ya n'ọrụ ka nchọ ka a ga-esi mee ka ọkụ bịa. Enwekwu ụfọdụ ihe ndị m ga-eweta wekanata mee ya na-enye ọkụ. From there, mbido ka mbi udo ya ka ọ bụ ibu nyewe ọkụ. So all ihe mere o ji dị ota ọ dị na nyawo moto DC and the alternator ya. Ọ ga-use fuel, ọ ga-use kerosene, ọ ga-use gas, but ọ ga-enye gị ọkụ ọbụla, capacity ọbụla ị chọrọ, ọ ga-enye gị ya. And no exhaust. No exhaust. That's what. Ọ nakwa na asụ. So he has a roll. The flywheel is a roll. Yeah. Like how many kVA capacity when you duplex ọkụ? Yeah, this one now 20 kVA. So only get use your way furniture man based on the machines in those okay, you especially do construct this one for a furniture man. Yes, I don't know for a furniture man.
so ọ ga-ebu machines o ji arụ ọrụ because of ihe a na-agabiga na fuel and the gas. So rụọ ya this one and ọ dịla okay for deliver. So mmadụ sị gị na etu akịta vidio na-eme na akịta phone number gị dị na ya, ọ bụ na akpọọ gị sị gị rụtara ha ife a, ị nwere ike ịrụ ihe ya ebu duplex bụ AC and fridge. Ka ọbụla ị chọrọ ịrụ a ga-arụrụ gị ya, capacity ọbụla ị chọrọ ya. O nwere 7 kVA, 7.5 kVA, 10 kVA, 20 up like that to any power ị chọrọ ka ọ serve gị, ọ ga-arụrụ gị ya serve gị. Okay, the kVA depending on the coil, right? Yes. Okay. Like ihe dị ka ego one ka mmadụ nwere ike idebe rụchara nke 4 rooms and parlor ma ọ bụ 6 rooms and parlor ma nke ebu AC na-abụ na ịtọ with deep freezer. Ihe dị ka ego one ka ị ga-eji construct uru mmadụ ife a, and ka guarantee ị na-enye onye how long ka ife a ga-last wee mebie or wee nwee maintenance. And lasting ya all continuous. Enweghị the durability nọ there, ọ dị 100%. Ọ ga-last serve oge ihe ọbụla ị chọrọ. Maintenance ya wụ at least 6 months. Change the battery. Check your battery, check your bearings. That's all. On the size of the ones and the price here, based on the Nigeria, when you know Nigeria is stable. So anytime any person need here, and near the current price in on market that time, because gonna matter when you kuya 200,000 now. Ega is materials ya no main increase. So I may before I'm going to put na phone makaya. Nsia agagi me in advance. All na ikuchem Bobble ya gebia then ibia I mana cost of things that none I had that time then a mena gear. Okay, ndị wone ogologo kwadoro mana ụka mgbede ile anya na nwa amadi bụ maazị onye Imo State onye Amanụba mana ọ beziri brought up is an raised in Aba. Aba ka ibi. Aba, yeah. Aba ka ono. And are you a graduate? Yes. Which school? I study at Imo State University. Okay, he's a graduate. Mana if you go near that na ogochara akwụkwọ mana ema go na ihe ọ mụtara kata professor akuzire ko nwe akuziri nga na school. No, this one I begin na my this thing when my course. If I get about ife na akụ asị you no go school. Oh, bụrụ ife na ka professor ka lecturer ga-akụzi na school. Ile anya fụ na nwanne anyị nwoke bụ onye Igbo. Ihe nchọ bụ ka emeta aka na share button. Ọ bụrụ mgbe ọ bụla eji gba awọ gba saga kparịa mmadụ ka eji share video. Efu ihe ga-enyere onye Igbo aka si share video, ya enwere ike inye contracts. Gọọmenti nwere ike inye contract ebe ọ bụ na ọkụ na hariza Nigeria. Efu gara na fuel nọ na high price. Diesel nọ na high price. So if na mmadụ nwere ike and the price is very affordable. Yes. And then in the video and omo I was even thinking that the thing gonna run the battery down. Or when I wasn't naming what a battery charger name inbuilt. So as the battery is controlling that thing, also the thing is also charging the battery, coupled with the flywheel and the coil. So if you're talent in the know what. So because me through my gonna share button. Boy na aka ekwentị ndị na this phone na watch. Ka anyị tụnyere nwanne anyị nwoke na nke a bụ gịnị nke anyị ya gazie.